nwere nwoke be anyị wetara m ozie na-elutu m aka na ọ nụrụ nwaanyị obodo. Ọ nụkwara ya anụ na ọ bụrụ unu nwa jeeli na-akụchie, ọ nụrụ anụmanụ nwaanyị obodo anụ. Mbụ anụmanụ nwoke be anyị nụrụ anụmanụ nwaanyị obodo. Fa wee mụpụta fa mụọ nwa izizi. Den mụkwa nke ịbụa. Den nke nwoke be anyị, nke anụmanụ nwoke be anyị anara anọ steeti n'obodo a. Ọ na-eje osi ebe a ọ pụọ outside country ọ batakwa, si ebe ọ pụọ outside country ọ batakwa. So o wee jesie wee na-abata. Nke ọ na-abatazi ka ọ bata o jesi ọ sị na ọ nọ 3 months wee jesie wee bata. O bu anya mmiri wee bịakwute m. Wee batazie ka ọ bata nke ọ batasi ife a. Wee bata wee bụ na nwunye dị ime. O wee na-ajụzi nwunye ka ife na-emezi. Nwunye wee sị na ịmago ka ndị obodo si eme na. O wee sị and what? Agree you stay there 3 months, so I must do what? If I were say I must do what? Or say okay, even if na ị chọrọ imenụ, kedu si ka isi wee rapụkwazi onwe gị aka dizie ime? Or say na ya mara ọkọ na di ime ya abanye. Na osighi n'aka. Na ya mara na di ime ya abanye. So nke nwoke wee bere anya mmiri. Na-alịsịsị anya mmiri. Ife ebe nwoke na-ebe ọbara na-apịa n'anya. Wee sị ya, kedu ife ime ihe emekwa? Kedu ife iche na ihe eme gị nwa na onwe gị first before mụ achọba ife ma gwa ya. Ọ sị m na dịtị ngwekwara ya ike o. Na ya bataziri even na ibu anụ nwe oji kịta na-atụzi ya ụjọ. Na ya na-achọ ka ọma ka o esi wee mejeje nnene. Mgbe o nene sizi bịa mmewetekwa ozie, mmewetekwa update ya ebe a ka unu na-anụrụ na-amụta ife na-eme n'obodo. Agwa unu lapụ anụmanụ nwaanyị obodo na-ajụ. Agwa unu lapụ anụmanụ nwaanyị obodo. Gịnị ya na-abụ ka nọrụgodo kịta iwe na-awọchi ife onyonyo ma jiri n'ọnwa ya mipụrụ onwe gị kewaa onwe gị lapụ nwaanyị obodo. Nwaanyị obodo bụ ekwensu. O nwere ebe ihe esi wee lọchatafa. Onwe lụọ si ebe ihe esi lọchatafa bụ na ya bụ ikebe na fa ya na-eji ha ya na-enye gị n'afọ ya n'ọnụ ma ị chọrọ ya chi na-enye gị otu ọfa si enyekwa ya ka fa si enyekwu ya na-enye bi na-enye si na-enye di. And ịjụ onye ọsị ya must do what n'onwe ka efe ịchọ ka o mee. Onwere okwuchago otu osikwu ka osikwu debie iberuzie akwa ị na-etibuzi onwe gị. Nke nwoke kịta jụsụ lapụgodo ụnụ a lapụ ụnụ ọ sị na ọ lapụgodo ụnụ na-alalụ na nke ọya nwoke ka o nwee ike wee kpakọ onwe ya ọnụ ife ọ ya eme. Bikos na ụmụ ya na-abụ ndị nke ofili nọ ya nwa mụrụ. Bikos ọ sị m na mgbe ọ mụrụ ụmụazị ebu a na ya ejekwago na ojegobe anyị na-achitekwa iwetago pụkwa jee ihe na ụmụ akụkụ obodo na-achitekwa. So na ya nwere ike ịkọwa nwụzi n'ife o ji anya ya wee fụ nke a na-eme taa ka ọ gafete na-arịsịsị anya mmiri fụdị mkpa ebe ọ na-ebe akwa. Ifuru ife ha na-emegheli. Thank God na ọ ya afụlọ vidio m ka ọ fụ vidio ọ ya sị na mkpọrọ ya iyi. Yes, ewu ka ọ bụ ezigbote anụmanụ. Ị na-anaba anyị nwere akwụkwọ obodo nye nwanye ya akwụkwọ obodo. Yes, ị na-anaba anyị na-anata isi ka ịnụgodu be anyị desagodo na nkọ bịa ebe a ka na-emegodo nke wayo ị na-anụkwa anyị na-amụkwakwa mmụọ. Isi ọkpakọrọ ọnụ ọmara ife isi adịrị ya mma. Onye afụ vidio onye afụ vidio den ọfụsị anya ọma na isi adịrị ya mma n'eziokwu ka m gwara anya agwa. And agwakwu mee n'ife si ya na isi adịrọ ya mma. Ị na-ejebe anyị na-anata gịnịzi jizi ịnụzi nwaanyị na be anyị. Ị na-abịakwa welu na nke a bụ ezigbo nwaanyị gị ọkwa ndị si nọ n'ezigbo nọ nwaanyị for life ka ọ batara ọ bụ na ọ dị ime ọnwa 3. Ọ na-agwazikwa okwu ọ na-asị ya and then you must do what? Ọ ife ọ sara ya ala na-apụ unu.